Ji nwa ma na-emesa n'ụsa mana ihe chi ga-abụ ee ya gwa n'anyị o. Ewo, ọkwa ya? Obi jupụtara m n'aṅụrị tata. Ịma nwanne m nwoke nke nọ mba ofesi, o depụtara m cheque wee sị ha bịa nye m. Mụnwa mụnwa nwatakịrị nkuru eku wee fechagide, o wee detara m cheque wee sị m gịnị, wee sị m nọọ m were gaa na ọba ego gaga weta ya. Isi gị na o ji nwa enwe ọnụ wee o ji wee ma ọ na-emezi ya n'ụwa ime ihe chi ga-abụ echi echi echi. Nke a erugo m ebe ahụ. Gị onye na-ege m ntị, achọrọ m ịgwa gị na cheque nwere afa Igbo. Ihe a na-akpọ cheque n'asụsụ Igbo bụ ego nde. Ego nde bụ ihe a na-akpọ cheque n'asụsụ Igbo. Ngwa, emesịa.